Hey, ndewonu ndị nke m, kedu ka anyị mee? Ọ bụ mụ bụ onye nke gị, Igbo Language Simplifier Chinyere, na-anabata gị n'ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị taa. I welcome you to today's learning of Igbo language. There are other people I want you to know in Igbo land. Dịka Osu. Osu in Igbo is outcast. Osu is in Igbo is outcast. In the olden days, people were running to shrine, to chief priests to secure them. And when they got there, they were initiated. And so such people are ascribed as Osu. They are seen as outcasts. Even with the coming of Christianity, to abolish that, some people still practice Osu. Some people still avoid Osu having any kind of relationship with them, not in marriage, not in friendship. They still avoid them. Osu. Then Ohu. Ohu is slave. Onye goro dịka otu esi ego ngwaahịa. Mgbe gboo, ndị mmadụ na-eji ego gagoro ohu. O nwekwana ndị a na-ele. Mgbe gboo a na-abụ onwe nwatakịrị na-eme isi ike. Mgbe ahụ a na-eme trade by barter. Onwe nwatakịrị na-eme isi ike, nne na nna elesi ya ndị bịara ịzụ ahịa, ha egoro ha dịka ngwaahịa. Ọ bụrụ na ha chọrọ osikapa, ndị na-ego mmadụ ebunye ha osikapa kpọrọ nwa ha. So most of people were sold that time as slaves. Okay, enwekwa akari oghori. Akari oghori bụ onye m ga-akpọ dịka prodigal son or nwaosiaka. Prodigal son. Prodigal son bụ onye a na-ahụ dịka onye na-akpasasị ihe, onye na-ericha akụ na ụba nna ya, onye na-adịghị enweghị akọ na uche, onye na-adịghị emeri ihe n'oke. A na-akpọ ya nwaosiaka or akari oghori, prodigal son. Enwere ume. Ume bụ ndị eji ihe dịka ọrịa ọjọọ, omume ọjọọ wee mara. Ọrịa ọjọọ dịka isi mgbaka, afọ uto, ndị na-eme mmadụ ọgwụ, ndị na-akpa nsi. Ahụrụ ha dịka ume n'ala Igbo